Onye mela mazi onye si na nọgọ ya jọka onye si na nke ya mela karịka onye si na nọgọ ya mele riga maka ije na-abịa mezi ọzọ ọgọdịba gboo n'elu ụwa nọ ọgọdịdị nọ ọgọga na-adịbụ ụwa bụ nọ anyị ga-asị na ndị anyị mere ọ ga-amazi mmadụ nọ maka ibi a na-ama emezi ọgọ ọzọ nọ anyị ga na-emelili ọgọ nọ onye mmela mazi mako mepezi n'ebe na-aba n'obi onye mmela mazi mako ma jizinu na mmadụ mmezu n'ọzọ ọgọ dị na dịlinu ọgọ ga na-adịlili onye na-amara emebiko lọta onye meriri eme ọgọ dị ukwu na ọgọ n'ugwu n'igwe elu n'ụwa nụ mana anyị ga-emeriri anyị ga-adịzi n'ọgọ ibe ọgọ na-alụ n'orika Ibogo neme n'obuka onye imela mmasị iko tuziga na-emelele maka ibogo na n'erika onye ajụkwa n'ọgọ onye bụ n'ibia maka ndị ọma nọ ike ọgọ na-elulu mmadụ nwere nọ maka na onye imela ọgụ elogazi nọ ime jigazi n'ime mere onye ọzọ nọ ọgọdịba gbonu ọ ga na-adịlele ọ dị azịkwa kịta onye gị ga-arapụziri nke imere eme nọ ọ bụ ilogazi na ojotelu mmadụ na bịa nọ ịbata ifudazi onye mmụ nọ ị ga-anọdụchere ya ichegodezie nabanụ ịgwazi na njichereke na ya ka ọgọji ba uru ọgọji elu mmadụ ọgọ na-enaba mmadụ onye nwere onyebe onye na-enwere okwube n'ọnụ ọ bụ na ị nwere ike imekwube onye merụ nlelotakwana ya ịgbọgọ na alụlụ ọgọdịgo n'ọdịnụ mmanụ ọgọdịgo n'ọdị taa ezi omume amaka n'ụwa nọ n'ọdụ ikere na alụlụ mmadụ n'orika n'ọdị ezi omume bụ ife nọ ego abụrụkwa na ife niile ahụ ezi omume dị mkpa eziokwu kasị
nwanne nwere nwayọ sobe ife ụwa n'ibe bụ na nwere mgbe bịa n'ibe bụ na oge ya elu na ụwa ma atụmatụ na mmadụ pụrụ ebe ojii ya n'ibe bụ n'oge ya elu na n'ụwa n'ala onwe gị na mmadụ pụrụ gị ojii ya okwute mmadụ na-ekwute onwe ya onye na-akpa asịrị na-egosi ka o si ebi ndụ onye na-alụ mmadụ ghọbụ mkpụrụ aka n'azụ ya na-egene kịchọ n'ime bazi azụ. Good evening, distinguished ladies and gentlemen. My name is Uchenna Achunine. I'm the director of the Center for Memories, and I'm pleased to welcome all of us to the December 2020 Nkata Umibe Distinguished Speaker Series. We're going to start in a few minutes now. Our guest speaker is around. We just want to have one or two more people in the hall, and then we'll start. Just give us a few minutes and we're going to start. Thank you.
mfe were nwayọ sebibu ụwa n'ịbapụna nwelu mgbere ya ịbapụna agaghị elu na ụwa matamati na mmadụ abụrụ gị ya onye na-alụ mmadụ mpụlaka na-azọ ya na-egene nkịta n'ime basi alụ ya ya mpe onye na-alụ mmadụ mpụlaka na-azọ ya na-egene nkịta n'ime basi alụ ya ịbụ onye ji tụlụ mmadụ ga-eji atụlụ ya ya mata na mmadụ abụrụ gị ya Good evening, everyone. My name is Ifoma Namani. I'm the program officer at the Center for Memories. I would like to welcome each and every one of us here and those joining us online to the December edition of Nkata, our monthly distinguished speaker series. I don't know who else is as excited as I am to be back here in this hall since March when COVID forced us to suspend Nkata. If you're not excited, I'm super excited. So without further ado, I'd like to invite the
We sincerely apologize for that break in transmission. So, like I was saying before I got cut off, without further ado, I'd like to invite the chairman of the Enugu Sports Club, Honorable Onyeka Onwe, to please come up and welcome our guests. And then after him, the director of the Center for Memories will also come to tell us a bit about the center and the work that we do. And then Mr. Nanude, the convener of the Nkata lecture, would also be telling us put your hands together as Honorable Onyeka Onwe comes up to the stage to welcome the guests. Thank you. Thank you very much. Ladies and gentlemen, this is Enugu Sports Club since 1929. I welcome you all to this month. Nkata is a distinguished speaker series that we normally have every month in partnership with the Center for Memory.